ịtolite elu n'ofudu abụbụkwana ihe arụ arụ anya gwara anyị n'ụlọ ọjọọ ya ịrahị n'elu ka egbe na-akụrụ gaadị ka m gwa gị nke ikpeazụ a ụmụ ndị okenye ndị otu anyị kaziri ụmụ okorobịa nke ikpeazụ a wee nweta pawa ụmụ okorobịa nwekwa ume ibia ebe a naanị gị dolite ihe a elu rọd dolite ya elu eti ya biskit n'okpuru ya ka okorobịa na-ekuru papapapapapa anyị bụ ndị aka na nwoke dị ugwu anyị ekwulo ya dọọ ya nwụọ m ewere ihe a tinye oke ịrarụ n'elu ụmụ okorobịa kịta aha dị ọ na-ezi ha nzo nwedị ihe eji arụpụta ṅaa ntị ka m gwa gị imirikịta gburu nna ha ndị gburu nna ha buru ibu ibu ndị gburu papa ha aka nkụ ndị gburu papa ha aka nkụ nwoke isi igbu papa gị na ka ha si egbupụ isi wee gbu nna gị onye ọbụla ifu na-abụ oji ahịa omeghe nna ya ọ bụrụ ihe nji ego ya nna ya ọ bụrụ ihe nji ego nna ya ọ bụrụ ihe nji ego nna ya kpọgide nwoke mmadụ nna ya ọbụla ọ fụrụ n'ụzọ nna ya nna moto ebere ego nna ya akpụkpụ nke a maka nne ya nne nụkwa na rice ebele ego nne ya nụkwa na asịra simenti rụzụrụ 3000 nne ya asị na aja ebele atụkwara aja ebere ego nne ya josira cheki nna gị ugboro n'ikpọrọ nna gị n'ọnụ n'ụbọchị cheki godi ya ugboro ebe isi na nwoke na-ebu ụzọ anwụ mana ụmụ ya na-enye aka ma nwoke ma nwaanyị a na-agbakọ egbu nwoke onye ọbụla nna ya akpụ ụkwụ bere ego nna ahịa ebe ebere ji ego nne ya ebe ebere ego nne ya ahụ ọkụrụ ego nne ya nwunye gị si gị nye ego ya ka ga-ejegoro ihe ofe nne ya ifu ebe rara ala nke adịbere chip nne ya ihe ọbụla gbara chip nne ya ihe ọbụla nna gị ịkpọwa na ikpọwu olu ya ifesie nna nne nke ọzọ ihe na-enwe mmiri ọbụla ha kpọwo nna ha ifesikwe nna ndị nke ọzọ ofu nne ya nna ya ọ bụrụ ihe ji ego o nwere onye akpọdịrị obi maka Jizọs siri ike ife ha ka ha ji kpọba Jizọs kpọgbuo ya onye ọbụla Jizọs kpọbụ ya kpọgbuo ya ọnwụ a na-akpụ ya ekwuru fesipụrụ anyị bụ ndị nna ihe ji eme ụnụ ya anụ asịrị anyị nụrụ ka na tata bụ oge nyaahụ ka e mere asọrọ Father's Day so Father's Day ahụ ka anyị na-agbakọ ụnụ ihe niile ahụ Father's Day ahụ nwe uru mfọ na Father's Day ahụ ihe unu na-emere anyị enwe isi onye chụrụ imere onwe ya Father's Day bụ ụbọchị ya bụ Father's Day ịkpọrọ onwe gị ịkpọkwara nwunye gị iji akpọ ụmụ gị onwe gị ihe kwuru bụ fada ịkpọrọ onwe gị banye moto gị maọbụ ịgbara ọkada ma okeke ị nọrọ ofu ebe gwụọ isi egwu sọgụta ya ọgwụ ọ Father's Day ọ bụrụ na ọkụkọ iwere ọkụkọ rie sọgọ ọgwụ ọ bụrụ na ụmụ ya nki ebe ọbụla ehi ahụ bụ ụbọchị gị nwunye gị mapụta ha na gwa ya na gị na ya ha eje ihe kwuru Father's Day ekwuo Father and Mother and Children n'oro onwe gị na ihe mere ụka nne na onwe ka Father's Day mmadụ ole dị ka nwunye ya wujiri Father's Day enye onye ọbụla ma nwoke ma nwaanyị nne ya ibi na-eyi Father's Day nwakwukwe a na-akpụkwa anyị n'ọnụ nna ya Father's Day nne ya mmadụ ole egwuchiri Happy Father's Day wichi onwe gị mụnwe wichigo onwe m ọkpọba nne ya wee were kpọgide nne ya kpọgbuo nwoke mmadụ akụkwara na omume ebe a onye ọbụla m ga-anụkwa nne ya n'ọnụ ewere m ọra magbuo ya ọ nna gị ebe ṅụrụ mmanya tinye na ikpọgbuo m ọ bụrụ na ọ kpara gị nne ya